Francis Chukwudi Owo Akujoba n'Enugu Ukwu na Umunri Akujoba Ekesa Akujoba Ekesa ndị be anyị bụ Nigeria don't ready no mume ka njekana New York City in America ka njekana oyimu ọzọ Dr. Francis Owo n'Enugu Ukwu n'obi na New York Francis Chukwudi Owo n'Enugu Ukwu Akujoba n'Enugu Ukwu Odogwu nne mụrụ Francis na Ngulube Joseph Nwangwu ya na nwunye ya late Cecilia Owo Adamechete Nadia Joseph Wang Nuludi Ofuma no matter live in the village in Enugu Dr. Francis Chukwudi Owo bidoli ije akwụkwọ na St. Teresa's Primary School n'Enugu mgbe ọ na-eje akwụkwọ festi ka ọ na-egbo o wee mesie pasị ya wee banye secondary school na Comprehensive Secondary School na Nnovia ebe o lukwaziri dede distinction ọgụsi anya bụ akwụkwọ wee pasị ya wee lụwa ọlụ na Central Bank of Nigeria CBN na Lagos ka o nwere isi ọnọdụ o wee lụọ anya nri ịtọ wee sị na anya ga-eji obodo oyibo ka agụmihe akwụkwọ agụmihe o wee jebe New York na United States of America ebe o nwere bachelor's degree na City University of New York nke a na-akpọ CUNY ọgụsị anya pasị ya nwee bachelor's degree wee sị na ya ga-eme master's degree o wee banyezie na Polytechnic University nke dị n'ime New York ebe o nwere degree na Industrial Engineering o wee sị na ya ga-eme doctorate degree ọ bụrụ na ya nwere PhD na Safety Engineering o wee gụọ onye na Kennedy Western University nke dị n'ime New York
ọgụsịa pasị ya wee nwee doctorate degree ewekpọzi anya doctor ọgụsịa anya pụta ndị Department of Environmental Protection Associate Engineering enye ya ọkwa dị egwu n'ime ụlọ akwụkwọ a ọlụmọ na-alụ n'ụlọ akwụkwọ eji nekete ya anya wee benye onye isi n'ụlọ ọrụ ọ bụrụ ya na-elekọta ebe anya ka o mere arụ ịtọ o wee fọmụọ and establish his own company Safety Environmental Company of New York Incorporated in 1994 ọlụọma na-alụ obodo na-akụrụ ya aka akwụkwọ bụ na ọ na-enene ọ na-eme mkpokote ọ desi anya bụ akwụkwọ obodo na-akụrụ ya aka Dr. Francis Owo Nwamuchukwu dị n'ịgba n'ịka ọ okele n'ụwa ya wee nụta ihe ọmụ Chief Juliana Owo ịdị ka achọ nwaanyị ọma mọnụ ya bụ nwaanyị n'Ire Village n'Enugu Ukwu ọwa bụọla ya ụmụ ịnọ ofu ụmụ ya bụ Tochukwu nke ọzọ bụrụ Gbakọchukwu nke ọzọ bụrụ Ifechukwu nke anọ bụrụ Amarachukwu unu abụgo abalị na ọ bụrụ nwa ya na-enwe njedebe na Chukwu maka na ọchị Chukwu bụrụ ụzọ Dr. Francis Owo na-enyere ndị mmadụ aka na-ebepụrụ ụmụ ogbenye ndị onye scholarship na vadị ka aja ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ na vadị ka aja ọ nwere ndị onye na ego ka ha wee bido bizines onye na-nwere ọkọrị ya Chukwu dị na-enyere ya aka many students ka ọ zụrụ to university level o bupụta ego onye ngwa ogbenye ka o wee bido bizines nkebe imirikiti ka ọ na-alụrụ ụlọ ụfọdụ ka ọ na-egonye moto anyị ịkpọ onye ji moto eme ọgọ ewo ụmụ Enugu Ukwu na ụmụ Nri Enugu Ukwu Community Development Union
ECDU ndị na ndị bi na United States of America ma ụmụ Enugu Ukwu ndị nọ na Nigeria onye bụ president Enugu Ukwu community ndị nọ na New York ọ bụ vice chairman People's Club of Nigeria International na Princeton branch United States of America ọ bụ president Chief Executive Officer Safety Environment Corporation New York na United States of America imirikiti award enye l'odogwu nke gụnyere People's Club of Nigeria na headquarter n'Ọnịcha gbaziri ya ozi si ya bịa ka enye ya award ka e wee na-enye ọrụ maka aka ọ na-enyere ụmụ ogbenye ụmụ Enugu Ukwu Community Development Union na United States of America wee gụnyezie anya cultural ambassador to Enugu Ukwu nke so na His Royal Highness Igwe Rafu Ebe kpọrọ ya wee nye ya cultural ambassador to Enugu Ukwu ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi masị m ụka na elu ya ezi nwanne ya nwaanyị ya nke ọ fụrụ n'anya Mrs. Teresa Egwuọnwụ Adaowo na Enugu Ukwu mmachi nyere nwaanyị ọma Ada welu ugo gị onye ọma Teresa nwanne m Ada welu ugo gị onye ọma Teresa nwanne m onye ọma welu ugo gị wasị m ka na elihe Okechukwu owu nwanne ya akụ nwanne owu blo Akụjọba ekesa Akụjọba ekesa Akụjọba ekesa Akụjọba ekesa n'Enugu Ukwu na ụmụnri nwaanyị wenụta ya ọmụ Chief Juliana Owo ịdị ka achọ nwaanyị ọma odegwu na-enyere ụmụ ogbenye aka na-enye ọra aka na-edozi ụmụ ogbenye ọ bụ ka ịkpọzi anya ọchịla ọzụ ha ọ bụ ka ịkpọ anya omelọra n'Ọgaza abụ ọma niile dị n'ụwa na ịkpọ Francis n'Ọgaza ewo ndị na-enye scholarship na aba akarịla akarị scholarship to several students to university education obupụta ego osisi were kwụwara ụgwọ akwụkwọ imirikiti ka ọ na-alụrụ ụlọ imirikiti ka ọ na-ebunye moto obodo na-akụrụ ya aka ụmụ Enugu Ukwu Development Union ndị nọ na United States of America ma ndị nọ n'ụlọ Navacha na-ekwo yoyo Navacha na-ekwo
oyoyo maka akụju ọba ekesa mbosi njeli biye mbosi ochili ọzọ bụ anyị jeri egbulu ewu na of Nigeria International na Princeton branch na United States of America. President, Chief Executive Officer, Safety Environment Corp na New York. Onemezi award mkpokote maka na ọlụ ya malụ mma obodo mụta ezigbo nwa masị nọ dị ka ava na adị mana amụzi akala ogheli asị nọ dị ka ndị ikwu nnie ndị People's Club of Nigeria na headquarter nke Ọnịcha Ado vanyere award maka charitable philanthropy maka ọ na-enye n'Enugu Ukwu Community Development Union maka ọ na-enye na Nigeria ma ndị Enugu Ukwu na ụmụnri vazụ ketara ọnụ wee kwekọrịta na a ga-enye ya cultural ambassador to USA na onye mere bụ Igwe of Enugu Igwe Rafaebe His Royal Highness Igwe Rafaebe Igwe ụmụnri eze Enugu Ukwu Igwe ụmụnri eze Enugu n'ala ekene n'imele ọfụma akụju ọba onye ọma ka ịbụ obodo na-akụlụ gị aka onye bụ na ga-agba nkata ka o wee megide gị Holy Ghost to fire back to sender. What's a mook and Elia Daniel Mechata? Akusinibe Nenugu is in the ocean. Coco Sisi, one above a million. Chairman, Committee of Fathers Club, Nayola, Dance and Done, Global Limited. Chairman, Enugu Food Development Union, Nayola. Emanike winyi n'Enugu Ukwu, Ọchịlọzụwa. Kedu maka Emanike Ọkafọ? Aka ekpuchi ọnwa, anyị kwudoro ya na Atlanta. Wasi mụ kenali ya Dr. Ambrose Mgbako, Idi of Enugu Ukwu. Patron, People's Club of Nigeria. Osemokeneli ya Chief Polycarp Uba Ugoeji Ajamba na Mbaise. Chairman, People's Club of Nigeria Princeton branch. Onyamawelu Ugogi akụju ọba ekesa akụju ọba ekesa akụju ọba ekesa akụju ọba ekesa akụju ọba ekesa